jiri ose ọjị jiri nzu jiri odo na ji ọjị anyị tebere n'ihu Chukwu asị na ọ bụ Chukwu ya gọzie ọjị ya nwa bụ isi oche n'ọnọdụ ihe anyị na-eme taa ọnọdụ okwu anyị na-ekwu taa na mfụkọrịta mụ na ada m kwụrụ taa azụ m Chukwu kansa anyị na-ekpe ekpere ka anyị fụkọ m ọzọ ya anyị ga-eri akọ na anyị ga na-akụ ihe ọma ego ga na-abịa ego eji azụ ụmụ ego eji arụ ụlọ ego eji ego moto ego eji abara anyị n'uru n'ihe ndị ọzọ dị iche iche na-asị bụ Chukwu na ọ ya bịa were ọnọdụ na-asị n'ụbọchị nke taa na ọ bụ ihe ọma ga na-eso nwoke so nwaanyị ọrụ mụnwa bụ atama na-arụ bụ ọrụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-asị m na anyị ga na-azụ nwoke azụ nwaanyị nwoke na-ịkpata ya ka ihe ji ana a na-ekịta eje ana ma nye nwoke nye nwaanyị ihe ji ana na-asị ndị Igbo bịa gọzie ọjọọ ka anyị taa tata ndụ tata ihe ọma tata ọganiru ihe ya ka anyị na-arịọ bụ n'aha onye nwe anyị Igwendu Igbo ndị ọma ji eme ọnụ asị m n'ụwa ọzọ m ga-abịa onye Igbo maka na Igbo amaka onye anyị bata bịa tata bụ Cosmas Atama Cosmas Atama ka anyị nọ n'obi taa nke na-afụ maka ọgwụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ igwe mụ na ụmụ nwanne m bịara ebe a taa anyị ekele gị anyị si ka anyị bịa ka anyị na gị karịa ka ị kọwaala anyị ọtụtụ ihe dị iche iche maka na otego anyị na-anụ maka gị anyị wee sị ka anyị bịa tata n'egbu n'oge okwu anyị dị nkenke ị ga-akọwara anyị onwe gị ka anyị mara onye bụ ọkụnwa bụ Cosmas Atama eji mara m bụ Igwendu eji mara m bụ Igwendu n'Enugu steeti mụnwa bụkwa onye isi ndị mgbọrọgwụ na mkpa akwụkwọ n'Enugu steeti anyị bụ ndị na-agwọ mmadụ n'ụdị ụzọ niile ụdị ihe wepụtara n'ala nri anyị na-eri n'ọnụ bụkwa mgbọrọgwụ ka ọgwụ nri anyị na-eri n'ọnụ nwere side effect like enweghị ihe ọ bụ omechi nwee mmadụ na-arụ na ọka isi rie na-asịkwa otu anyị bịara adaeze etu isi ka ịmata etu esi agwọ ana m agwọ ihe niile mana ọ bụ Chukwu so m agwọ onye ga-agwọtara ma na oge eru so anyị na-agwọcha ihe dị iche iche ihe gbasara arụ mmadụ bụrụ ka anyị jee kpọba aha mana anyị na-agwọ ya niile. Ana m ekele m Igwendu Igwe akọwagoro anyị onye ọ bụ wee gwa anyị ihe mere na na-akpọ ya Igwendu si na ọ na-azọ azọ na ụdị egbu egbu na o nwere ọtụtụ ihe dị iche iche o ji azọ ndị mmadụ. Igwe mekwa ka anyị mata na nri nke a na-eri n'ọnụ bụkwa mgbọrọgwụ ka ọ bụ wee na-akọwa na irie nri ahụ onye gị ihe na-arụ na ọ bụkwa ọgwụ ka ọ bụ nke a na-esikweni eji agwọ ndị mmadụ ọtụtụ ọya na ọ bụkwa mgbọrọgwụ ka ọ bụ. Igwe ndewo. Ihe ọzọ anyị chọrọ ka anyị kọwara anyị bụ Igwe o nwere onye a na-amụta o jee ya bụ akwụkwọ ọ gụchaa ya bụ akwụkwọ o bido wee na-eme maka na ọ gụtara ya na akwụkwọ. Igwe ịgụtara ya na akwụkwọ ka ọ bụ agbụrụ ndị nna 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 gị ka isi wee bido ka ị kọwara ndị Igbo ka anyị mara. Anyị gbagharịrị mbọ n'afọ ka nna m na-emetụ ya mana echere m na ọ bụ ihe deti ka ọ na-eme a na-akpọ m a na-adọ m aka na ntị isi ihe a unu na-eme m aghọtarakwa a na-eje na-aga nna m na onwe ya na-emekwa ya na-anatakwa obere ihe na-afụkwa ya na-azụkwa ya. Abụ m onye ụmụọchị Enigbo dị n'Udunede
ya na ụdị Enugu lokal gọọmenti. Na-asị ka ebidoro ya ejere m gbabọ ya nyaa moto nyaa bụrụ draiva, bụcha draiva jee zụrụ ahịa, zụcha ahịa okwero nachite azụ bịa gbakwa mbọ okwero m ime. Ndị ụfọdụ na-eti mkpu si ọgịnịkwa ma anaghị ejezi ọrụ ụra ka m na-ararụzobe m. One day mmadụ bịa ha bịara ka m gwawa ha wesị Chukwu si ha mgbe ka m bidozi gwawa mmadụ a na-adaretikwa mmadụ. Ofu nwaanyị si m ji emee ya, ofu nwoke si m ji emee ya, nso ha si Chukwu ka nje emewe nje weta ihe ama ifada ha na-eme mgbe ọ nọ na-asị ka emee m ozugbo ihe adị mma. Ụta ka m bidoro zọkwa ndị mmadụ. So a na-akwụ na line ihe ọbụla ji mmadụ, problem ọbụla ji mmadụ, onye ọbụla na-enwe nsogbu dị iche iche, les ma ọ na-echukwa tinyere aka tukwutie onye ahụ aka na anyị na-eme mana ọ bụ ihe a na-ebute n'ala bụ mgbọrọgwụ na mkpaakwụkwọ ka eji eme. Na-asị na ọ bụkwa ha n'ọnụ Igwendu Adaeze. Igwe ifo na nkarị anụwa akụkọ anyị na-akọba akụkọ nwanne na nwanne, ọ na-enye anyị obi aṅụrị. Ihe ọzọ anyị chọrọ ịjụ ka ị kọwara anyị ka anyị mara bụ Igwe, kedu ihe dịzi iche na ya bụ ọgwụ mgbọrọgwụ na mkpaakwụkwọ na ya na ọgwụ bekee? Ihe dị iche na ọgwụ mgbọrọgwụ na mkpaakwụkwọ mana ma na onye ọma na-arịrị ọgwụ oyibo ọ na-enwe expiring date and ọ na-enwe expiring date. N'ọgwụ Igbo anaghị enwekebe expiring date, ma expiring date ọ ga-adịghị enwekebe n'ọdụ ka nri bụ ọgwụ Igbo. Mana ọgwụ Igbo dịkwa mma o, n'ọgwụ Igbo na-azọpụtakwa mmadụ na mberede azọ ihe dị ha inye oreduse mana ihe ga-agwụ abụ ọgwụ Igbo na mụ na ndị oyibo na-arụkọ n'ọbụ nke bụ ọgwụ oyibo. Anyị na-enyekwa ọgwụ a na-akpọkwa ndị ga-enye ọgwụ oyibo dịka ndị nọọsụ m na ndị dọkịta m enyekwa ọgwụ oyibo. Mana ọgwụ oyibo nwere expiring date, ọ bụ enye o nwekwara ka ọ bụ ọnọdụ enyekwa ọgwụ Igbo ahụ. Mana ihe mere na ọgwụ Igbo ji dịkwa afọ bụ na ọ ga-anọrọgo n'arụ n'ọta aka. Mana ndị be anyị mgbe gboo na-eje para uju 1 gallon maọbụ penta eji m ọgwụ wee ṅụọ. Mana kịta na o nwere dosage, ịṅụọ ya o nwere akara ọ bụ orute ịpa ya mmadụ ọgwụwa mmadụ echikwa repeat kwe n'obere oge o nwetago onwe ya pụtara ya gwọrọ ọya asị na anaghị agwọta. Ana onye ọbụla ṅụrụ ya ga-enwetakwa arụ ya na ịbịa na be mere Thanksgiving karịrị Adaeze. Thanksgiving moto ihe niile because na anyị na-eme ya n'udo na ego dịkwa, mana anya bụrụ ihe niile bụ ego. O nwere ọbụ ịgwacha butere gị moto, nwa ọbụ ịgwacha ọ bịa mee Thanksgiving dịka na Krismas ụta. Ndị ọma na-ege anyị ntị, unu anụgo ihe anyị na Igwe nọ n'akalị. Igwe, o nwere ihe ọzọ anyị bụ Igbo na mba ụwa na-ege gị ntị, o nwere ihe anyị chọrọ ka anyị mụta n'aka gị. Kedu ihe dị iche na ọgwụ mgbọrọgwụ na mkpaakwụkwọ na dibịa na-eme nsị, dibịa mgbọrọgwụ na mkpaakwụkwọ ya na dibịa na-eme nsị na aja? Kedu ihe dị iche ka ị kọwara anyị ka anyị mara? Na dibịa na-eme mgbọrọgwụ na mkpaakwụkwọ na ndị na-eme nsị bụ na ọ na-abara uru. Ọ na-esoro ụmụ esoro tegụwa na onwe mere, mana onye mere ya nwere ike na-adị happy na a na-eme mgbe ahụ, mana oge ikpeazụ bụkwa problem maka ụmụ ya ka ụmụ ya ga-eburu nsogbu ahụ. Igwe, kedu ihe ị nwere ike ịgwa, okwu ndụmọdụ ị nwere ike ịgwa ụmụ Igbo, gwakwa ndị ọzọ? Maka o nwere onye abụrụ onye Igbo mana ọ na-anụ Igbo, nwekwana onye ga-laiki ihe anụ anyị na-ekwu kịta, ọ masị ya ịma ihe ikwu atapịkwala ya na nke ndị oyibo na-akpọ bekee. Kedu ihe okwu ndụmọdụ na ihe ị kwesịrị ka ị gwa anyị
anyị ndụmọdụ m ga-adụ nwoke na nwaanyị n'ihe gbasara ọya bụ na ọya bụ na mbụ na-aga amalite na gboo wee chọba ihe na-eme gị mata na gboo chọba ihe na-eme dịka like onye arụ ji ọ ga-etupụrụ wee na-atagbu onwe ya n'afụfụ n'ụdụ na ọ mara ihe ji elu na mbụ na anyị nwere nwere ike ime gị ntabiu n'ọnụ nkịtị chọpụtakwa ihe mere eme gị ga-abụrụ ọdị jebe lab mana anyị na-enyekwa aka kpọkwa dọkịta anyị emekwe lab amara ihe ji elu ihe ji onye ahụ bụ n'oge laikota anyị na-eme emume ihe gbasara kansa bụ ndị gbalitere n'oge chọba onwe ha o nwere kansa nwere steji ọ bụ orute n'oge onye ahụ ma agwọtazi onye ahụ mana early stage anyị na-agwọta tumọ kansa ihe dị iche iche ọ bụrụ ma anyị kpọwa prostrate bụ na ofe bọbụrụ anyị nwa mana ọ chukwu poison na anụ masị na ihe a na-eme bụ chukwu bụ ọdịnaka igwe ifo na nkarị anụwa akụkọ anyị na-akọba akụkọ nwanne na nwanne ọ na-enye anyị obi aṅụrị okwu ka ịkọwa kenere anyị ejirimara ndị Igbo ma kọwara anyị ofu ma abụọ omenala ndị Igbo eji mara ndị Igbo na bụ omenala ada obodo anyị IGWENDU na ihe eji mara obodo anyị nọmba 1 ụta m kpọrọ n'akwa anyị anaghị akpọ side mgba m anyị anaghị eyi champe akwa site n'aka ụmụ nwaanyị ma ọ na nwoke kịta na nwoke na-eyizi pint afọ nwaanyị na-eyi pint afọ mana mgbe gboo ọ naghị adị ụtọ ahụ na ọ bụ ihe amanne Igbo onye Igbo nwere ebe m ga-eje kịta ama mmanụ mbụ onye Igbo n'obodo anyị nwere ka esi eyi akwa o nwere ka esi amụta ọ bụ ikwupụta ekụziri nwa gị kụziri ndị ọzọ ọ gawa n'iru na-asị na dịka laikota nọ na eweniwe na m na-atinye ya oyibo na ụmụaka niile mụtara n'obe etu isi zuo ha ka ha ga-eshite ibido na gboo n'ike ọjị tinye mgbara ị ga-ewelite ji ahụ tinye na mgbara ahụ ọ bụ na itinyere na mgbara ahụ ọ daa aka na wọrọ ebe ọzọ ije ka idozie ọ gbajiri n'ukwu ọma mịtazi ndị ọzọ mana ndị obodo anyị n'ihe niile na-abịa amụta nke ọzọ amụta nke ọzọ amụta nke ọzọ onye ahụ na onye mụtara nwa ga na-akụziri nwa ya ka o si eyi ma kịta na ndị papa ga na-eyisa gị mgbe gboo na ọ dịghị otu ahụ kịta na-aga na-agba ọtọ ma ọ bụrụ na onye mmadụ nwere akwa ị na-apụta njem ịfụkwa o nwere ebe nje Abuja ndị Abuja niile ga na-etu m aha na-aga maka amago na m bụ nwafọ Igbo n'ọkwa ebe m gwara IGWENDU Igbo ọma na-esonyere anyị dịka IGWENDU si wee kọwa na ọtụtụ ihe ọkwa na high chief ka anyị na-akpa nkata high chief dịka ọ na-akọwara anyị wee na-asị na ọtụtụ ihe ka ọ na-agwọ ọtụtụ ihe ka ya bụ igwe na-agwọ nke bụ ọnatalichi ka anyị nụ ka ọ kọwakwara anyị ihe ọ na-agwọ IGWENDU biko kọwara ndị Igbo ndị ọma na-ege anyị ọtụtụ ihe dị iche iche ị na-agwọ ndị ọma na-ege anyị ntị ọtụtụ ihe na-agwọ n'ochitekwe n'aka my father data nna m mụtara m n'afọ ya bụ Fabian na Atama na ụmụọchị na Udenu local government na ọ tikwara m ya bụ ọgwụ n'aka ụbọchị a ọ nwụrụ ọ ka nwụrụ ụbọchị a ọ nọrọ 120 years anọta ọ nọrọ 120 years o nwere mgbe m ga-eji ekpa ya aka onye na-adaka ogene ụbọchị ọ na-anwụ n'ọgbọrọ m sị m na-achọwa ka ịnwụ nsị a ọdịrụkwa o so m na ndị be a nwụcha ya ga nọrọ n'ụwa nsị a nọdụkwanụ ọsọ m mba so ọ bụrụ ka m si fụ ya ya na onwe chọkwara ka ọ nọrọ mana Chie kpọrọ ya ka oge esi ru ma mụ na ya kwa onye ọbụla na-ege ntị n'okwu anyị na-ekwu ọ ga-anọkwa 120 150 200 years
na-asị unu na ọ kụziri m ihe ọfụma kụziri m ihe ọma mgbọrọgwụ dị iche iche ọya dị iche iche ọ kụzichere m ihe bụ ọ kụzichere m mụ amaọzọ ebe ga-ebido mana anyị kpokọnotere m uche sobezie ọnọdụ nwoke ma njekwa aka na bed mgbe ọ dị na bed ọ ka ga-agwụkwa m ihe ọ gwara m mbụ njekwekwa ya ka ọzọ gwụkwa m ihe ọ gwara m mbụ sa nwoke ma na ọ ka ebukwa ihe a n'uche na-asị onye ọbụla na-eme ihe nne-ewu na-ata agbara nwaanyị gara ene ya n'ọnụ ma anụ ụnụ mara na ihe dị n'ụwa bụ na nwa ewu na-esekpụrụ ala wee nwe nne ya ara na ọ bụ mmụta ka ana m akụziri ndị ụmụ m ndị ọgọ ndị na-amụta ndị ụfọdụ si na ihe a ọ na-esi na agbụrụ ọ na-esi na agbụrụ mana ọ nwekwere ka a na-eje skuul a na-eje mbụ ụlọ akwụkwọ na ndị oyibo wetere mana anyị na-amụ ya a na-amụta ya ọ gwara onye oyibo ị ga-ejekwu kịta sụkarịa gị oyibo sụkarịa te ndị ọcha oyibo so na ihe dị n'ihe a bụ nkụzi a ga-akụziri ndị Igbo ihe ọma ihe ga-eme ka mmadụ dọba ndụ anụ mmadụ ga na-adụ ndụ kwụrụ ndụ maka ndị gboo nara ana na ha kụzichere ndị ụfọdụ achọrọ iwefute ya na-akụziri ndị ụmụ ha ma anyị ga na-akụziri ụmụ na ndị ọbịa. Igwendu ka anyị na-achịkọta, kedu ihe akwụkwọ ị ga-akọrọ anyị ma abụọ ma atọ ma ofukwa ihe ọ na-agwọ? Ihe m mara m na-agwọ Adigbo ị chọrọ ịmụ ọgwụ ihe m na-agwọ karịrị ọ mana m ebupụtara gị asambodo m ihe m ji ele ka ọ dịrị abụ na eburu ome n'isi na maka ụmụaka na ndị ọzọ na-ana na ndị chọrọ ịmụta ịbịa na mbụ nke na-akagodo mkpa dịka n'ihe anyị na-eme na ndụ anyị bụ idugodo ọcha from ịdị ọcha na mgbọrọgwụ ga-agwọ mmadụ ọgwọta onye ahụ ọfụma ihe na-eme mmadụ n'afọ na-arụ na-acha mmadụ ọkụ na isi ọwụwa na-awa onye ahụ ma n'afọ na-egbu mmadụ mgbu ihe na-emegodi bụ mahogany ya bụ ihe ndị be anyị na-akpọ ya bụ ọlụ so ije dee ya na mmiri in the morning gbata ya iricheri ụtụtụ gbata ya ṅụọ kịta na-eji gị na arụ ejigosi gị nke bụ onye arụ na-achọ ọkụ. Ọzọkwa bụ ihe gbasara paị na nke ahụ bụ mana dịka ihe gbasara paị na fibroid maọbụ ofu ihe ọmụkpọ mgbọrọgwụ dị na ya ọ gaghị achọnụ agwa ọcha agwa ojii o nwere agwa ukwu anyị nwere akanta mana akanta dịkwa denja achịkwana nnukwu ihe ị na-eme maka itinye nnukwu o nwere ka obute nsogbu a na-achịkwada ọlụ ahụ kwana ya ihe gbasara fibroid ọ bụ the highest ọgwụ na-agwọ ihe gbasara nwoke ịmụta nwa nwaanyị ịmụta nwa. Ndewo abịa na nke nwatakịrị nọ n'ụlọ akwụkwọ ma ọ nọ n'ebe dị iche iche na ọ na-enwe ihe dịka ihe a na-akpọ ịba ọcha n'anya nke ndị oyibo na-akpọ typhoid maọbụ malaria, kedu akwụkwọ enwere ike wee nye nwatakịrị ahụ na ya bụ na akwụkwọ ka o nwee ike gbatụletụ? Ọgwụ eji agwọ ụdịrị ọya ahụ bụ vurenu itinye vurenu tinye ọlụ ya bụ mahogany denye na mmiri ị na-enye nwatakịrị a na nke ahụ ana. Anyị ekene unu, daalụnụ unu nwa na-ege anyị ntị. Igwe anyị bụ Igwendu, ọ na-agwọ ọtụtụ ọya. Mgbe anyị bata n'obi Igwendu, oriakụ ya na ya n'akụkụ, ebe oriakụ ya nọ n'akụkụ n'ime ebe a na-agwọ ndị ọya, o gosi na o nwere obere ihe ya bụ oriakụ na-emekarịsị. Ka anyị ga-egodo ya bụ oriakụ
Oriakụ Igwendu ntị ka ọ gwagodo anyị ka o si wee na-akwalite ya bụ di ya, na-enetekwa ndị na-abịa, maka na oge osi na ọtụtụ ndị mmadụ na ebe a mgbe anyị bịa, mana ka anyị bịa na ha na-amụ amụ wee na-aṅụrị, gosiri na nwaanyị nọ n'akwụkwọ nwere ihe ọ na-arụ. Ngwa nwaanyị ọma, biko kọwakanara anyị onye bụ, ma kọwara anyị ihe ị na-eme wee na-akwado ya bụ ọrụ ka ọ na-aga n'ihu.